nchi gwara ụmụ ya ha tụrụ ji ha tụrụ mkpọrọgwụ onye nwe ji buru ji kafa tụrụba mkpọrọgwụ nna m gwakwa m disi m okwu nchi ga-azụ ndụ azụ gba ọtị azụ ugwu n'ofe atawazi ọtị at least ibukwa onye Igbo azụ ga-azụ gị nke onye a na ọhụrụ ka si ka ọ ga-agote azụ nke a bụ azụ nwa ihe a azụ ka ọtị gị mbụ ihe a gị mbụkwa na ihe a biko kedu dịbe ihe a nụrụ anụ ka ihe bụkwa na ihe a nke a ka ga-eji wee si ofe ọ bụ dị sọ na ihe abụọ ọtị na onenu na opelu mpe ngwa n'ezie na nnekwu ite o butere a ga-eji si ofe wite ede mkpụrụ ịtọ sọ ịtọ obele ife nwa na-ekwuzie not wife wawa gị ọnụ nwunye gị ọnụ isi gịnị mede ke ihe demis gị bụ nsogbu gị demis ajife ka m mewe si na m ga-anụ gị demis ọ gịnị nụ m ka mụ nụ gị mesigodo ọnụ gị negodo anya demis ka ebe ya azụ nụ fish isi na ọka ga-agote azụ nsị nụ gị ngwa nụnụ ka ị na-achọla iweta ego ngwa gotezie na azụ ngwa negodo ihe igote demis ya demis sie ya azụ nwere isi ịmara na m egotela ogiri isi azụ awụ ogiri nụ ihe azụ ihe abụla ọtị ngwa nezie na-eti demis negodo iti nke awa azụ nke awa ọtị dị n'azụ kwa azụ ka ebe gị si negodo nke ọtị dị n'azụ wa azụ ngwa libezie ya oke gị nwa ọtị dị n'azụ ka ife ọ na-eri ọtị dị n'azụ kedu ife ọ na-eri ajụjụ ka njụ ụnụ gị ọtị dị n'azụ kedu ife ọ na-eri ọ na-eri isi ọ bụrụ na ị chọghị isi ofe ịgwa m ngwa chelụ ka m kọwara gị nchi gwara ụmụ ya ha tụrụ ji ha tụrụ mkpọrọgwụ onye nwe ji buru ji kafa tụrụba mkpọrọgwụ nna m gwakwa m disi m okwu nchi ga-azụ ndụ azụ gba ọtị azụ ugwu n'ofe atawazi ọtị at least ibukwa onye Igbo azụ ga-azụ gị nke onye a na ị ma na ị na-akọsa ịma ụma demis bezie ndụ esie nsogbu adịghị ya na-esi ego nri ụtụtụ m ga-eri ego nri kwa m anya ịma ụma ọlụ nri ka isi m ji esie nsie nri ịnama nri onye ama nri mụ bịa libere gị ọtị ya ị na-echa m anya ntụ akịta ahụ m si akwọ mụlụmụlụ ntụ ọ dịrọ gị mma ngwa na-efe mere ya ka ọ dị esi na nsi sie na-ekulu azụ napụrụ m ọtị ịmakwa n'ife dị mma na-ekulu azụ na-ahapụrụ m ọtị ike ga-adị ọdị m n'ụtụtụ a ịma na mgbe ọsọ na ike isi nri na-adọrọ gị chọwa ife ya asị na ọsị gị ka ihe mere azụ gbara ọtị ọtị dị n'azụ crayfish azụ a na-esi isi onye mere na m egotere ogiri isi azụ anọchiga anya ogiri na m na-esi nụnụ nyekwazi ego nri don't worry nsisi elie abanizi ịṅụrụzie ya n'ife ịghọtago ịṅụrụ ya n'ife ọbara uru niile ịba icheta ezi na pastọs gị mee pastị mezie pastị nka ntị ọrụ nwunye m ka ego nwunye gị nwanne ịmara ego ole m mee n'isi ịchọrọ isi nri kwue na ịchọrọ isi nri awaịnụzi na m pụta ka nje sie nri pụtarụ m ga-akwụkwa gị aka ama nnọọ ike ị na-akwado inekwa anyị fụ na ụkwụ ọsọ dị mụ ike akwa m agba ọsọ pụta n'ezi ka ndị chelụ na-acha azụ agara ọnụ o jikwa m n'akwa ntị m afọ anya mfe ọfịa agara ọnụ ngata azụ